Hello? There? There? Zeruwa. Ya? Ele how? Keke m na akpọkọ gị na-agaje gị. Ngobe shi kpọrọ zeruwa. Kete pom pom. Mmekwesị ka m tiri gị nwa polite insult, polite admiration. Kpọwa gị ze gị na-agaje gị. Nwere ike iwetu nwa gị ala ka Chineke ji aka ya bulie elu. Gị na-ahịje gị ọkpụ. Ọkpọ na-ahịkwa na ịma na nwa nga ọ gbara afọ. Ọ bụrụ si Chineke nyere gị ọkpọ tụọ nyere ndị ọdọ. Nwa ọrịkọrọ ọkpọ o jiri jaga mma. Gị na-ahị ya si ihe kwopịa. Ọ bụrụ na-ahị gị ọkpọ hiji ukwu gị kọlụ ụwa gị na-achị gị agha. Gakwa n'ala ụmụdirekwe ga ahụ ihe ọkpụ dem ụmụagbọbịa ebe. Ndị ụmụagbọbịa imirikịta ụmụagbọbịa n'ala ụmụdirekwe ote debe ha childless. Ya bụ ahịga ọkpọ oge ruzie mgbe a ga-amụ nwa asọ ọkpọ ahịchie n'ọkpọ ya bụ ihe ahịtara na agbọbịa. Gị na-ahịje gị ọkpọ nwere ike imelu nwa gị down ka m na gị na-abụ nwa ike tikọta aka pishie nwa obere future nọ fọla gị forward. Achala m ka azụ tai ihe mere na ị ga-ele anya ị ga-ahụ so kapịlarị m na-aga awụdukwa otu anụ taa họrọ gị maka asụ Job 13:30 mkpara agaghị dị n'elu ụwa ọhịa ikwu akparịga m ele ihe na-esogharịrị m n'ukwu ka nwa mkpi ọgụda wọk chema akwụkwọ gị akpọghị ụwa gbọtọ ka ụwa su uwe emere elu emere ala etere ji etere azụ agịdị m alụ mmadụ ọrụ ka gị nọ ihe m kwuge ma nwa ihe ọzọ ị hụrụ n'ahụ ma ị ga-akwụ ịgara ugwu lekwenụ kọntọs ị gịda aghọta ya takwa anụ gọta anụ ọhụrụ gị ama m ndị na-aghọta kọntọs makwa na ndị na-aghọta ya na echeghị m ndị kwalifiers ndị sọka ndị dijitalụ ndị m na-eche ọwụrụ ndị ọrụ ka gị n'otu na-eru ndị m chege lekwa ụmụta ji ibe gị apịchala ha were ọbara ndụ arụgo ọrụ gawacha different places ndị Istanbul ndị na Malaysia ndị Thailand ndị Amsterdam ma ndị Ọnịsha South asịma Ọnịsha South ndị South Africa ma ndị South America ha apụchicha ma ndị USA chai wow I know ị gịda aghọta I know elele m ga-anya ote were anya ime mmụọ ote ngide ihe aka mgbe na-asị di nwa na nje so nwere obi ebere nye ya ezumike di nwelu m ọwụ ezumike na obi ebere ka m chịkọtara abụ ote were ebonwe ya na ndụ m legodo ote iri otu iri ugbu a ka ị nọ ị na-eche echege m ndị Ijipt echege m ndị Sodom na Gomora echege m ndị ọnwụ ike ma ndị Igbo ozi ma ndị Apams ọ ndị ichegede otu iri ụkwụ anwụnta gị iji agajege ha na-ero ero ka ị ga-eji aga obodo oyibo dị ka m gwa gị ọ kakwa gị mma na isiri ngwa ugbo apụta mee m accept mụ na gị na-abụ anyị ejikọlala aka ọnụ mara mara ihe anyị ga-emechapụta bifo ndụ gị agwụ maka ọ bụrụ na ile anya ịma na oge a na-ahadụ ya wụ oge ọ na-ahadụ anya ma agwa gị etere ngwa etere nkwụ agadam alanga read my lip I wrote lip agadam alanga agadam ebere ga eme nne m go enwere akpa na ịnya ị ga-anya gaa na akpa na hotel nyere ọnwụ go ị ga-anya gaa na akpa na hotel bụkọrọ monopọt ka